Igbo bibia kelekwa m ụnụ ka onye siri ya zere ụtụtụ ọma ehihie ọma anyasị ọma mgbe ọbụla eji hụ ihe onyonyo ma tụsara m ya ka enwe ike nye ọsịsa na ihe nwoke a na-ekwu maka na o ji asụsụ kedu ka nwafọ Igbo ji were asụsụ olu obodo ha mee ihe onyonyo wepụta ya ka ndị bụ nwafọ Igbo niile nụ ghọta ihe ozi ọ chọrọ ịgbasa mana ya ewere olu obodo ha chefuo na o nwere obodo ndị nọ n'ala Igbo na-anaghị anụcha ihe ndị ọzọ na-ekwu marakwa na nwere obodo ise mejupụtara asụsụ Igbo nke gụnyere Enugu, Abia, Imo, Anambra na Ebonyi. Steeti ise ndị a ha niile na-asụcha asụsụ ha ma na abịa na asụsụ Igbo ewepụtara Igbo izugbe nke onye ọbụla ga-anụ ma na-aghọta. Igbo izugbe ịchọ iwepụta ozi n'ihu akwụkwọ gbalịa were ihu Igbo izugbe kwuo okwu ka nwafọ Igbo ọbụla ghọta ihe ị na-ekwu. Ihe a m na-ekwu ugbu a ejighị m asụsụ olu ndị maọbụ olu mba na-ekwu ya. Igbo izugbe ka m ji na-atụsa ozi ya ugbu a nke bụ onye ọbụla bụ nwafọ Igbo ga-aghọta ihe m na-ekwu nke ọma. Biko nụ ọ bụrụ na o nwere onye si Agbọ na Delta na Abakaliki maọbụ Ebonyi unu lemụnụ ga-aghọta ihe nwoke a nwanne anyị nwoke a na-ekwu. Biko unu gwa m ya na ngalaba okwu ka ndị ọzọ nwee ike ghọta ihe a na-akọ n'ihi na ọtụtụ ndị na ha ajụ gịnị ka onye a na-ekwu gịnị ka nwa onye ma ihe ọ na-akọ o ji asụsụ ala ha na-ekwu ya. Biko unu lee ihe onyonyo a nyere na anyị aka gwa anyị ihe nwoke a na-ekwu na ngalaba okwu ka ndị ọzọ nwee ike ghọta ihe ozi ọ chọrọ ịgbasa. Ndewonu gị bụ nwafọ Igbo gbalịakwanụ were Igbo izugbe na-ekwu okwu ibi tụsa ozi ejila naanị olu mba olu obodo unu mee ka ndị nwafọ Igbo ọzọ ghọta. Good morning, good afternoon, good evening. Ndị be anyị onwe depending time na they hear this voice. So onwe ebe men mara was down be na eme business. So I want to make a business on be onye aja jeka. Ndo am amboch camp. Ndo am amboch camp obogire di phone ejita phone. Oh God. I don't know 10 obogire jeka parek pe gide nwanugbomi. Nta bejita phone ejita akpakpa everything. Li anyo akpa oto ira akpakpa. Anata mare coach obenta mare bi osimoshi alaba bo na eme business. Yes. Nta mare coach oga njaja na no go na mare onye obele make coach numeshike te kamta mare coach o mama di boss o mama re wa side oshi ba mama ke vi ale oshi alaba eme la alaba bo na eme business. Mbeza Mbeza Norana kika I don't get my revenge. Norana kike no Mbeza Mbeza Most of Mbeza is me with a woman. Ovo sheme she so very many say we don't. Asa Mbeza. In a kanta le ka akwa biti. Side away bish. Side Kisbele bish. We get difficult something like this. But we got to look assess now. Side Kisbele bish. Nna na to go dey for. Merana be onya be media chop fe me wonyi lenya. Onya be ma jajo go te kwedi azaza. Anem na tamari we me ba. Ndi jibanyo nye Michael nya chi nu meshike gbanku. Onyi lenya be ta de dire. Ane bila nyanta be uya boye kewa yebo te da akpok ono wa 5 days o ubere gili anya amata maribe meme so abeg onye maribe o meme ya and them no worry and 3 days agili anya amata maribe meme so onye mari ani ye check akisi frame base mera na me vida be ka no bu Zion m drop a number ta obonwe onye mara no go chori aja Zion ju editi abeg na mera na be kefu anta mari we me ba so e kam no Zion le Lagos state la go iruta go be judge Zion be mawa be mawe ko